Ọtụtụ bụ ndị ọgwụ afọ ime na-abịa adoration grad ndị ọha ego ha ji chenji n'aka ha na-eme anya gafere mana ị chọrọ ihe n'aka Chineke ihe ọ bụ na ị mere otu onye elu ụmụnna m oge ime ya ọtụtụ nọ na-etiri ihe ndị steward m tụpụrụ m tụte m aka ndị intercessors na-atụ ji kpere m ekpere sofu onye kwere ebetụ aka isi kpere m ekpere ibezi anya fada mara na ọ bụ mụ a mana o ji spoon were aka na-enye m nri n'ọnụ ọgwaghọ na ọmụ a o che na ọ bụ onye ara mana o nyere ya aka were spoon na-enye m nri n'ọnụ ọ bụ eziokwu na ka o ji bụrụ mmadụ ọ ga-eche na onye a nwere ike merụọ ya ahụ mana mgbe atụghị ya ore nri were spoon na-enye m nri n'ọnụ mana anọrọ m mmiri a na-ama m onye pụta ọ gafere sọsọ mmadụ ise na gbuonu abịara ndị steward sọsọ Abuja wepụtara ego nye m ndị niile hapụrụ ka ha na-ere ihe n'ihu get ha jụrụ m ajụ chụpụ m achụpụ ofu mụrụ ọzọ enye ha mụ sọsọ onye na-enyere granọt chịla obere nye m ejere m aba ghere bọs n'ime ebe na achụpụrụ m achụpụ amọzụ mba ifere ego m mmụọ tupu inye m ihe onye ahụ ọ gwara m ụnụ this month anyị nọ ya the month of being charitable to human beings, to mankind, to humanity. Abraham last week, can I bata this week? If when you come, if when you know on your yaka. And in today's topic, the miraculous power of charity. You want to receive that miracle, but you are not ready to be charitable. What is happening? What is happening? Well, that's no children, that's no children.